ihe na the only difference dị na this thing na bụ na ọ dịghị n'ala ịghọtara ọ na-epu epu ka nke mana ihe niile dị na ya ịghọtara instead of agwụ ga na-enye mmadụ nsogbu na-agasara onye a ihe maybe na be nna enwebeghị chance ebe ị ga-arụ ya enwebeghị chance na be nna gị enwebeghị position eme ya this way to calm the situation down because that's half bread is better than none. So the only difference dị na this thing na nke a na-arụ arụ na-epu epu mana ihe niile bụ ezumezu agwụ nọ na ile bụ ezumezu agwụ ma ntụtụ agwụ ma ntabi mgboroko nọchi ebe a na so at times we try to educate people ka ha ghọtakwa ihe a na-ekwu na so at times we try to educate people ka ha ghọtakwa ihe a na-ekwu na so ihe a na-ekwu so onye ọbụla agwụ na-enye nsogbu kịta na maybe onye a na-ote aka ma ọkwa na enweghị position enwebe ya na Christian family na eso ka ị garaba agwụ maybe the head of the family ma some family dị extended ha nwere ka ọ sị na agwụ ọgwụ asị na-eme nka to avoid family wahala na all those problems ime this way na-echikwakwa enwego ya go na onye nwere apartment dị private ime nwere ka buru dị abụọ dosasonwe ya time to time na-egburu ya ọkụ ma ọ with based on otu o si arụ ọrụ ọ ga na-aka mụ every problem ị nwere with agwụ down until mgbe ị nwere your own compound dịka ihe a na-asị na mmadụ arụ n'ụlọ nke ya ma mmadụ apụọ n'obi you can institute it properly ha ma marakwa na ngwa enwe n'ụlọ nke gị na ngwa enwego your own compound but now ya kọwara ha sị lekwe the condition then eme ya this proper way nye ha ihe ndị kwesịrị dịka ha si wa n'afa test na-aga ịghọtara ọ ya wee gịrịgị agha ị ga-eji ekpe ekpere na ji ya gaa ọfọ tata agwụ ama mkpasakwara gị ihe ọzọ agwụ ama mkpasakwara gị ihe ọzọ n'ikwetego na agwụ gị na-esi tata ikwetere ị na-emezikwenụ ha ha ma mkpasakwara gị ihe ọzọ ha ga-emegheziri gị ụzọ ihe ọma ihe niile eme ga-achịkọzi achịkọ eme nke ga-akpasazi akpasa n'ọhịa ị na-ekwu okwu ya n'ọhịa waghọ n'afọ ka ị na-eme otu anyị na-emekwenụ ya udo ya adịbazi ise n'ụbọchị tata gaba ebe niile udo na-adịbụ na ndụ gị udo ga-abatachi ebe a niile ihe ọma ga-abatachi ebe a niile ihe ọrụ itiri aka ga na-adị mma na-agazi agazi ọ gaghị abụzi kpasa kpasa ihe ọma ga ahụ nkere ọhịa ngwere n'ụzọ na ihe ọma niile ga na-amakọta na-erughị aka n'ọhịa ị na-ekwu otu anyị kwuru ka ọ dị ise gagasazi eji ọjị na-efere ọjị nke nga ọjị cheta nke obere nweghị ole nke a tiri ha dị ya techa ndị a tiri na agwọ agatazi nke a tọpụ ọnụ ya gị tinye ebe a tata
na-enye ha nnekwu a esemokwu ọbụla gị na ndị agwụ niile tata ka ọ na-ebi na ihe ọma ga-emebezi ha rie nnekwu a ha wee na-emeghị nnekwute nye gị nnekwu amamihe na akọ na uche nnekwu udo na nnekwu ọṅụ n'ahịa ị na-ekwu ndị omiagụ ndị ogbu ekwu agwụ gbu ori agwụ gba afọ agwụ gbu nkwụ agwụ ha lekwe ya ndị na-eri nnekwu na-enye ha nnekwu ya tata nsogbu gị na ha ka o bee ihe ọma mezie na ndụ gị sịrị ụbọchị tata ihe ngasa niile ahụ tata ka ọ na-ebi nnekwu a ka eji bi ya nwaanyị ka eji bi ya wee okwu nke ya kwuru ka ọ dị n'ọfọ ngwa tụpụrụ ha mmanya ha lekwe mmanya na amarị ha mmanya na-enye ha ha wee ma mara okwu ọnụ ka ọ gazibere gị n'ọhịa ị na-ekwu otu anyị kwuru ka ọ dị ngwa tụpụrụ ha mmanya otu anyị kwuru ka ọ dị ihe ndị a niile anyị gara otu anyị kwuru ka ọ dị n'afọ n'anya n'ụbọchị naanị Igbo jiri biri obi eziokwu Chineke ezumezu ọrụ ọbụla ga-ezumezu ndị ichie mmụọ na-eme ka ọgwa bụ dịrị mmụọ na-eme ka aja chịrị achịchị asị gị ka anyị na-arịa n'okwuere okwu na okwu dibịa kwere ka anyị na-ekwu otu anyị kwuru ka ọ dị n'afọ n'ụbọchị naanị Igbo jiri biri